things about Jesus Christ. Yeah. From now henceforth, you will not see me, antagonizing the church or whatever. No. I have washed off my hands towards it. I am not gonna be a party to it anymore. Not that I have accepted Jesus Christ to go, but I am, because keeping on the hate or thereabouts is kind of ignorance. People believe in Jesus Christ. People believe that He heals. The same way I believe in my own culture and tradition that it heals. But truth remains that we need to. I never say walk. That is just the truth. But so from now, I have desisted talking ill about Christianity. I have desisted. I have stopped about it. I will never talk about talk ill of church, Jesus Christ, Bible. I will never speak against it again. It's a promise. So we start from there. Now, the second thing is we're talking about is forgiveness. For the past 4 years, I have been in a enmity with my sister, though my younger one. Most of you know the story. So I am not here to apportion blame, maybe who hurt me or who have hurted or the way with this went and all about. Maybe I am waiting for she will come and all that. Maybe somehow she is in pain, maybe because of what I said, what I did or all about. Maybe somehow, but I am here to say whatever that happened. Okay, Chuku, my sister, she's my sister. So before I said I'm not gonna forgive her, I'm not doing this because of she's my blood. No, because I know you're not my blood. Only 10 years, 20 years to come, I will never even let go. But I'm doing this because of spiritual awakening. You understand? I'm doing this because I just want to free myself from anything that will just weigh me down spiritually or physically. Like, I just want to be free as a bird. Not that ifo na melu Ezenwanyi doka Nwanyi Imo jiwela achola binite in tears na anya mmiri wee sego na ya akpalizi Jesus, na ya akpalizi ndoka, ya akpalizi church. Ifo na melu Ezenwanyi doka Nwanyi Imo jiwela achola teta wee wole anya mmiri wee sego na ife niile na oya emezi ihe ngwa mari ife. Okay, for nyangwa janya mmiri wee mee nke ngwa nwere ike ọwụ na ya ekowe ofu ọkpa n'elu ma ọ nwere ike ọwụ ndị mmadụ ya dazi ekwu ife gbara ha kwuo ma ọwụ na akwụkwọ ka ya adede ịghọtago na anyị ekweta onye anyị na-efe oke mmụọ ka ọwụ ịghọtago anyị hapụkwo na anyị na-ekwu ife anyị ji ekwu ahụ because we are fighting for him, but ife anyị na-ekwu is because we are trying to save souls. Ịghọtago ọ gospel ife anyị na-preach. And also, ka anyị tụchọ na ndị kwere ekwe na unu emeghị ka ha hapụzi ikpe, while trying to also cash more souls for him. Mana ọgwụkwọ maka nyanwe nụrụ onwe ya ọgụ, mmadụ enweghị ike ịnụrụ ya ọgụ. Oge ya ruo obinie n'iwe, onweghị ife ojighị eje ọgụ. Ọ na-ejicha ma amụma na egbigbe were eje ọgụ. Ịghọtago? So ife mere Ezenwanyi doka Nwanyi Imo mma n'uso na ndị isi ụka this, ụka that, alụkwu na ụka, ndị pastor this, ndị pastor wayo. Nwanyi Imo wee sego na onwe ike ịkọchazi Jesus again, and onwe ike ịkọcha ndị ụka, and onwe ike ịkọchazi church na onwe ya again. Ife ahụ siri ezigbote ike. Whatever to merie o ji wee take that decision, all good for her. Ịghọtago, all good for her. Because ebere m ka na-emerụ ndị anyị ma na ọkpana na-ele ọkụ n'aha mmanụ. Ọ sị na ahụ amaka na-enene ha, they are not the first. Anyị nwa ndị mbụ ndị mere ụdị ife ha mere, even in a brutal way. Their end is so disastrous. For the n'ime ha nwụrụ in a shameful way.
ụfọdụ n'ime ha nwụrụ in a disgraceful way, ụfọdụ n'ime ha their end wụ at the point of ọnwụ ka ha na wee acceptkwazie Christ again. Then ụfọdụ n'ime ha bidokwazielu evangelism in a more punishing way, nya odo onye ahụ anya na afụfụ ka ọ na-ata ka o wee je dọchigakwa mkpụrụ obi niile ahụ ndị o deceive na ndị o mislead. So nne people do ka ihe dị ha, Maazị dibịa ha, Okongwu dibịa ha, Nemdem, Mathias Ezakfa, nne ndị ahụ ebelewu ife na-emerụ ha, ebelewu ife na-emerụ ha maka na ama na-emecha afa ya ekwekwe again. Ụdị Mathias kweburu ekwe mbụ mechaa kwuo na okwe ozi ọ ka ya emecha kwe, mana ife na-awụ ma ife awụ under which condition or what condition ka ha eji wee kwa ọzọ ọsọ nyaawụ ife. So m nọrọ na-ekpe ekpere, ana m plead for grace and mercy n'isifa. Ịghọtago? So Nwanyi Imo, it is a welcome development. Ịghọta? It's a welcome development. It is a welcome development. Ficha anya nwanne m ebezina. She said a lot of things in the broadcast, live broadcast o mere ebe ahụ. Even nwanne nwaanyị ya na ya na-enwe okwu since she agreed to even forgive her for the sake of spiritual growth and whatever thing ọ kpọrọ ya. Ịghọtago? So ife merụ Ezenwanyi ji wee meghepụ ọnụ gbago na ọ ya akparịzi Jizọs and na ọ ya akparịzi ndị ụka na ebe ọsọsọ nyama decision, sọsọ nyama ife merie, mana whatever thing mere o ji wee take that decision must be a very strong something. Ịghọtago? Because ndị ahụ Ezenwanyi ndị na practice ife nwa niile ekwu. Ịghọtago? Ngwa unu onwe nke ma na ọjọọ ọsọ ọgwụkwọ na nke ha ka ị na-eje agwọ ọgwụ, na nke ha ka ị na-eje achụ aja, na nke ha ka ị na-eje alụ ọrụ mmụọ, na nke ha ka ị na-eje chukwa enyechighị nri. Ịghọtago? Na nke ha ka ị na-eje nya ha nwa na ọdụ ka grandmaster, nya ha nwa na ọdụ ka Alhaji ngwa ụlọ Alamajiri. Ịghọtago? So ife merụ Alhaji ji wee laghachi ụlọ teta wee gwuo na anụcha mụ Mathias ndo ife merụ Alhaji ji wee kwuo ife ahụ nweta Alamajiri. What could be the fate of that Alamajiri? What will be the fate of that Alamajiri? So share this video. At least it means we are heading to somewhere. And with this kind of decisions, it's a right step in the right direction.